Learn the use of ga-abanye. Ga-abanye means we enter as a verb in sentences. We are going to use this verb ga-abanye in our sentences now. Igbo, English. The first sentence is Ego ga-abanye klaasị ọhụrụ. Ego ga-abanye klaasị ọhụrụ, meaning Ego will enter a new class. Ọ ga-abanye n'ogo klaasị nke anọ. Ọ ga-abanye n'ogo klaasị nke anọ, meaning she will enter into the stage of class 4. Ọ ga-abanye ebe ahụ echi. Ọ ga-abanye ebe ahụ echi, meaning she will enter that place tomorrow. Remember, ga-abanye is our verb, meaning we enter. When you hear ga in Igbo, it means future tense, something that will happen in future, not that moment. We also underline ga-abanye, we enter, as our verb. We use the same color marker to identify same words, both in Igbo and in English, for easy understanding. Like and share our videos.